ọ bụ oge ọṅụ nakwa inye Chineke ekene ka ha nọ wee gosipụta ọdịnala eji wee mara ha bụ ndị Udezu Ayigo Kingdom na Achalla kansụl ime obodo Awka North. Nke a bụ iji wee merube mmemme Olimji nke afọ 2023 nke ha mere n'ụdị pụrụ iche. Ya bụ ihe mmemme were ọnọdụ na Village Square bụ ama egwuregwu nke ha nwere n'ebe ahụ. Ọ dọtara ụmụ nwoke ha na ụmụ nwaanyị, ndị enyi ha na ndị na-echere ha ezigbo echiche bụ ndị si n'obodo a nakwa ebe ndị ọzọ wee bịa iso ha wee merube ya bụ mmemme. Ka anyị nabata Emmanuel Okonkwo n'akụkọ a n'ebe o zuru oke. Ihe mmemme iri ji ọhụrụ nke ya bụ ọnụkwụ Udezu Ayigo Kingdom nke Achalla merubere bụ nnọọ nke a malitere site na ngagharị mmọnwụ dị iche iche nke obodo ahụ gagharị wee banye n'ọnụkwụ asatọ enwere na Achalla, ebe ha mechaziri nachighi azụ n'ama egwuregwu nke Udezu, ebe ha mere ndị mmadụ ihe ụtọ dị iche iche n'okwu ha dị iche iche. Onye chịkọba ya bụ ihe mmemme bụ Eze-Ani Ogbuefi Mmadụ bụ Eze, onye ji ọkwa chairman nke Udezu Home and Abroad bụ Maazị Ifeanyi Chukwu Atụanya, onye ji bụ ọkwa President General nke Achalla Improvement Union bụ Engineer Chinedu Ibeze, nakwazi ọkaikpe Emmanuel Ekegbue kwupụtara na ya bụ emume bụ nnọọ ihe dị ezigbo mkpa n'ala Igbo ma bụrụ nke ya bụ ọnụkwụ ji n'ogogo dị elu iji wee kwalite omenala na ejirimara ha dịka Chief Kennedy Aniebonam, Maazị Edwin Nnamdi, Oriakụ ha Mbagụ nakwazi Chief Edwin Onwuemenam siwa akọwa ya bụ ihe mmemme ịwa ji ha na-emerube kwa afọ ọbụla bụ nnọọ nke na-eme ka ụmụ nwoke na ụmụ nwaanyị nke Udezu Ayigo Kingdom nwee mmekọrịta dịka ụmụnne ma chọpụta ndị a ga-enyere aka n'obodo ahụ, wetakwa ụsa nye nsogbu dị iche iche nke na-echere obodo ahụ aka mgba ma tụkwa atụmatụ iji wee bulite ya bụ obodo n'ogogo dị elu. N'okwu ha dị iche iche dịka agba ha ajụjụ ọnụ, onye ji ọkwa National President nke Anambra State Association of Town Unions bụ ọkaikpe Titus Akpaudo, onye ji ọkwa onye na-anọchite anya Awka North n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable John Nwokoye, onye ji ọkwa President General nke Achalla Improvement Union bụ Maazị Nnamdi Ikwunne, nakwazi onye ji ọkwa onye isi ụmụ nwaanyị Achalla bụ Oriakụ Ifeọma Nwokedi toro nnọọ ndị Udezu Ayigo Kingdom maka ijidesi omenala obodo ha ike. N'okwu ya na mbụ dịka ọ na-agbape ya bụ ihe mmemme, onye ji ọkwa onye isi ụlọ ụka Holy Family Catholic Church dị na Achalla bụ Reverend Father Felix Efobi kọwara na mmemme ịwa ji abụghị ikpere alụsị kama na ọ bụ otu ụzọ ndị Igbo si ekene Chineke n'ime ka ihe a kọọ n'ubi mịta ezi mkpụrụ n'afọ ọbụla, ebe ọ doziri ndị Udezu Ayigo Kingdom ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike gaa n'iru ijikọ obi ọnụ nakwazi ịhụrịta onwe ha n'anya. A nọrọ na ya bụ ihe mmemme waa ya bụ ji ọhụụ site n'aka Ọtọchala Achalla bụ Ogbuefi Nwarienne Okoye. A nọkwazi ya ebe ahụ wee mee ihe mmemme iji wee malite ọlụ ụlọ ezumezu nke ndị Udezu Ayigo Kingdom site n'Udezu Achalla nke dị n'okpuru kansụl Awka North. Abụ m Emmanuel Okonkwo.